Dan jora wanna. If I'll have a self of design, if you went some back. I'm inside and I'm not ever. Go this place, let him start him. Look at them, find some. Hey! Hona na. Nam ta de wa ta de ana ma no na ko. Ite me. Ya kan. Ana ba ta mo wali ta. Ai hi ma ta tuwe ya. Aha mari yo ko no me da ko. Gini mana ji ba ko ba no ba ta ka wenne senior na ko. Nye ji ba ko ba no bo seketa no wenne senior na ko se. Nwanne enyim nwanne m nwoke na-agba nkwụ ha bere ba were kwuru ofu nwaanyị ya ala amasị gị nke ukwuu kwa ya ozi ekele nwere inye ndị na-eme mmemme a n'ụbọchị taa ozi ekele m nwere ike inye ha n'ụbọchị nke taata ọ wụ ihe ọma mere maka ihe ọma tupu ile n'anya gị hụtara asa echi na ọkpụrụ enyi m nwaanyị ji wee na-asụ pọtọpọtọ pụtụ nwoke pụtụ nwaanyị so onye m na-enye ha ndị niile na-abịa nga taa ha ga-abịa laa n'udo ụkwụ ha ji bịa ka ha ga-eji were laa so ihe ọma ga-epụta ha Chineke ga-enye ha ọmụmụ nwoke nye ha ọmụmụ nwaanyị so ha ga-amụkwa n'ezi ha n'aha Jizọs Kraịst ọ ga-ahụ ụmụ di na ndị enyi na ndị ikwu di ya niile n'anya onye ọbụla bịara ebe a tata ga-eri nri kwa ya ọ ga-ericha na-ajụ nke ndị hụrụ nri a asịzi enyi m akwụkwọ na aha mụnwa wụ Julian Onyoko nwa di m na-agba nkwụ a ndị Anambra bịakwa n'ebe a matasị ihe nọ n'ezi ama ọrụ ha ahụ mma ịghọtara asa m tete nwa ọwụ niile na-ahazi ọ mara atụgbara aka adịwazi asị ke ndị hụrụ nri a asọkwa na bọọlụ ka ejima hụrụ ya wuri Tanta. Ma tanta ya chezi ya. Tanta. Thank you. Tanta. Apa ya? Muni ada.
Antim no. Biko aha gị kwana gị. Am Dr. Natasi. Dịka ị na maka ahụ na ichi national test n'ụbọchị tata. Ini na-erikwe n'ụbọchị tata ka otu o si atọ gị. Ọ na-atọ m n'ụbụrụ. Emecha nwere aka na-eri. Aka nwere ngaji aga ma anụ ụtọ ya. Akwa ya. Enwere ozi ekele ị nwere inye ikwu n'ibe ndị nke ga-abịa ebe a n'ụbọchị tata wee mee mmemme. Ekele m na-enye ha were ihe niile ga-aga n'usoro ya. Ndị ụkwụ ha ji bịa ha ga-eji ala. Ndị ọgọ m bịa n'udo ha ga-alakwa n'udo. Ihe niile ga-abịa nga ga-eji ahụike lakwa. Nwa ha ihe ga-eme ha n'ụzọ n'aha Jizọs. Na-asị n'ejisi ike ọ daalụ n'ọrụ. Mba mmiri ezogwelela abalị ọ gaghị ezogo ọzọ. Mama, look up, look up. You don't make KCC for Greece. I guess he goes see Nne daalụ onye na-ebe ife. Biko gịnị wa aha gị? Gịnị ka ị na-ebekwe n'ihe a n'ụbọchị taa? Salad ka m na-eme. Ya otu a ka esi ahazi salad kwa ya? Nke ọzọ n'ebe a karọt kwa ya? So ihe ụmụ ihe ndị a ga na-ejisi eme ya wụ salad ndị mmadụ na-eme onye na-eri ọ na-atọkwa ya? Nna asị na-ejisi ike ọ daalụ n'ọrụ. na-ekele Chineke nna ebe ị nọ nwa nwaanyị na-achị egwu ọhụghị ihe ọchị na-agadi ekele dịrị Chineke. Eziokwu mama nnọọ biko aha gị ogene? Aha m Franka Atasi. Eziokwu ekwe m nghọta na ọ na ezinụlọ Atasi ka anyị nọ n'ụbọchị tata kwa ya ime mmemme nke ịgba nkwụ nwaanyị kwa ya ka onye a na-alụkwa n'ihe onye na-alụwa Akụnna ha aka Igbo Adam. So ada gị nwaanyị kwa ya enwere ozi ekele ị nwere inye ada gị nwaanyị na di ya dịka ha na-eme mmemme a n'ụbọchị tata? Ana m ekele Chineke ekele n'isi ha inye ha ogologo ndụ, ha ga-adị ndụ ogologo kpata ihe ha ga-eri, mmụọ nwoke mmụọ nwaanyị zọọ. Enwere ekpere ị nwere ikpe n'isi ndị na-alụ di na nwunye ị nwere ikpe na isi nwa gị nwaanyị na di ya n'ụbọchị tata? Ekpere m ga-ekpere ha agaghị adị ogologo ndụ, mmụta nwoke mmụta nwaanyị zụọ ha na egwu nke Chineke. Ikwu na ibe ndị nke ga-abịakwa n'ebe a n'ụbọchị tata wee nọnyere unu, enwere ozi ekele ị ga-enye ha dịka nne? Ha ga-eji udo na ọṅụ were bịa oge ha ga-alakwa ka ha laghachi n'udo na ọṅụ n'aha Jizọs. Nna sị jisi ike onye nwaanyị ga-agọzi unu n'aha Jizọs. Thank you. Madam, ọ dị m ka ọngụ onwe ịhazizi oche ndị isi oche kwa ya? Ana m asị m ka m klin onye ndị ọgọ oche ha ka ọ dị ọcha. Ọkwa na ada nne m anụnwa ọ mụ na-eso na nke nwaanyị wee sị ka m klin oche a ọ dị mma. Mụnwa a na-anụ m n'Anambra. Chineke nna mekwa ebere nwanne m nwaanyị a na-ejekwa Anambra. Eziokwu wee sị ka ife wee na-abata na-asị Chineke nna onye mere ka ọ dị otu a ya nara ekene n'aha Jizọs. Wee na-asịkwa Chineke nna ọbụna ndị ọgọ ya esi Anambra wee bịa ka Chineke nna duru ha n'udo na ọṅụ wee bịarute ebe a wee ruo mgbe ha ga-anọchakwa na ka onye nwaanyị durukwa ha n'otu n'otu duna n'aha Jizọs. Amen. Nna sị na-ejisi ike ya bụ mmemme ga-ebiri ọkụ oge na-adịghị anya kwa ya? Nna sị na daalụ n'ọlụ. Maybe how na? Okay, fine. Nne kwuo mmanya gị mọmmọt, kwi aṅụ mọt.
Ya mama ngwa kwa ogwu. Nne gị na-ewe aha gị? Nana. Chidera, ihe a na-emekwa n'ebe a n'ụbọchị tata ọ dịkwa gị mmụọ? Si a. Akwa na-amasị gị nke ukwuu kwa ya? Akwa na-amasị gị nke ukwuu kwa ya? Eziokwu, afọ m na obiọma na-akpa gị nke ukwuu n'ụbọchị tata kwa ya? Ị ga-erikwa rice? Ya hụ ọmụ ọtụ nọ n'ime ya kwa ya? Nna sị daalụ o? Nnọọ. Ngwere. Nwe ike ikwu okwu. Ị na-ekwu okwu. Abịa. Apịa ka oje fụ mma. Ga-apịa. Chidera bịa n'anya ebe a. Chidera, how are you? I'm fine, thank you. Chikwado. Chidera, how are you? Kele when you were Chidera and you put too much of a Abia no here when you think you. Chikwado. Chikwa. Lekwa n'anya ebe a. Na-agbagharị taa. Ncha o concert. Nne daalụ o. Biko, gịnị ka ị na-eme ihe a n'ụbọchị taa? Ndị ọkụta nne m. So etu a ka esi ahazi ihe ọka kwa ya? Aha gị nkwana gịnị? Amadoyi. Miss Mary Amadoyi. So ndị ọga anyị bịara ebe a tata ka efu ahazi ihe ọka kwa ya? Nna sị isi ike ọ? Daalụ. Thank you.
As you can see, those our in-laws that we are waiting for have arrived right now at Ijam Mobile. I know in a brewery. As you can see, those our in-laws have arrived in a big way. It's going to be a great traditional wedding today, followed by a Gedege, Koshara dance. Nala Unabi, again Anambra State, one Kamara Mana, Omoka Prash, Oyeni, Omonego, Bubu, Gakoko, Manahe, Uruma the government, and I recognize here. Tukaka Kawata Wai and Anaka Hanopa Chicata, Owonya Kawanoko, na Leza Manila. Lampunile Buburu. Offered to Traduto, a Madrigawo, and Agahiri. Can walk at the ma, can why the ma, therefore, all the handlers in our visitors. But you like Naganus, Nusama, Obachikata, Obach, I got Obachik. Every year, give us a nice music. Every government is like a furniture, and we're going to have a kind and then all. Ana heki otipule ndi moseta na hejimba imihe bubu ya ndi egedete traditional music ana nesna ha ngo pachikota kike amuze bubu ocho zonke bubu chineke bezeni bere na no asa hunze bubu deje da hunze bubu
na Chineke gozi agozi enwere otu egwu anyị na-anụ n'ala ndị ubi ya bụ Egedege International Music asị anyị na ha nọ n'ụbọchị nke taa asị na anyị na anyị gara iji ndị ọlụ niile maka egwu na anyị na-achị ehwe ka mgbe iji maka anyị ahụgbede ọ nga m na-edota m ahụrụ m nọ mgbe otu nwanne anyị nwoke kpuru isi egwu na etekọtara egwu nke mgbe isi m na-ahụ biko ndị Egedege taa ka m biko chere ndị Egedege nọ nga chere ka tụtụ ndị Egedege amadụ ma nne Teresa nọ Teresa abịa ọnụ nga anwale ma nwa maka ụlọ gabere ego agụmaga ewere ego nna m Chineke dozie nna m bịadị m ndị ndọgara ha nọ na-eshi ike enwere omenala na-eji akụkọta ndị chiri echichi ndị chiri ọzọ yes ọnụ na na-ekwurishiri adịghị oji ihe na-eme na mmemme eketa na ma onye na-ebikiri adịghị na nkiri ya ọhụ nze dị okwu izu ọhụrụ na-agba mkpi onye ọbụla chiri echi ọgba mkpi n'obodo maka ndị eri ndị ọgaranya na-eri nwa obe onye nọ na-awụ ọchị n'ọka mgbe bụ na ndị ọga niile ka mba ha kwabịa sịsa ama amụ ọchị ọchị na nwa bekee gbarụrụ ihu tochi ụlọ ụbọchị kata agaga n'ihu nwanne m na-abịa nọ ahụ nze gị okwu iji ọgaranya wenya nga ịnyanga adọdọ m nwanne m eke were onye ọlụ ya ga-ahụ ezi igbo ndị ọlụ nwanne m deda were ndị ọnwa ya onye ga-ala nwanne m Chineke gozi ọgọ Chukwu gozi anyị biko ole ndị na-eyi chọọchị biko nsi anọchi na n'ọsịsọ special way. Because no, she doesn't do it. Number Gwen on. Unadelo. Ndogo unadelo. Okwano jidide kwa ngeje alachi o. No. Biko. Onye hụrụ ngo ọhụrụ ya na ogi maka mmiri a. Ọ na-eweliwe, but whatever happens, we're making efforts to make sure that onye mmiri ga-atasa n'ahụ. Ndewo. Ke obodo a na-akpọ obodo nọ n'ime ụka a na-akpọ Eziama obodo Eziama Obiere ndị ke nọ na ọchịchị ime obodo Nkwere local gọọmenti area of Imo steeti.
Keren? One? Unu bir keren? Keren? One? Son? Dia mati nam. Dia mati. Ah, cuma dia muka sih. Okey. Asal anda. Obìnrin àgbẹ̀ kele obìnrin àgbẹ̀ birikweni birikweni mọ́ọ̀nù zọ́ọ̀nù ndọ́gọ̀ ekele ndọ́gọ̀ ekele mọ́ọ̀nù zọ́ọ̀nù asị eruo na eri ji and nwanne anyị ka anyị bịara na ga-enwe na ọdụ ọsọ ka ọ na-enwe onye akpọrọ aha iri ka enwe gbara n'aka ọnụ Biko, ena ndị asụkwa, ndị ewe ọjị. ma ha niile zuru Keren! Ndogo, keren! Okay, keren. Zono. Mono. Nuri mamman. Zono. Okay, keren. Mamman. Uno million. Mono. Zono. Bajon. anyị na-akpọkuru n'oge ahụ mgbe enwechila abụọ ọkwara mgbe niile na-aza anyị ọpụpụ na mbata anyị anya nririe na-ekpe anyị kpobi ụkwụ na-ewegahara anyị ihe ọjọọ dị iche iche nna biko bịa za anyị ekpere bịa nọnyere anyị n'ọgbakọ ihe ọbụla a na-eme ekele n'ọhụrụ nke ga-agawa ụzọ atụghara anya ọwa adị na ọnwụghị ihe n'iwu nna m biko gbadata bịa goziere anyị ọjị a awa ọjị obi ọma ọjị alụmdi na nwa ka gị ikekwere na ihe ọrụ ihe mmadụ memere nna ya ma asa ihe ihe kara akata ọgwụ dị ka ọ ghara onye pụrụ ime ahịa ọ dị ijere abịara ọgwụ ndị ọka anyị kwejiri nke ha ga-eji ele anyị na ndị abịa pụtekwere anyị kpara akụ nwere ndụ anyị ha bute ụzọ anyị na ha wụrụ okpomọkụ ụdị ihe na-emere nke anyị na-emekwere nke ha ihe ọma na-eme nke ọzọ mee nke anyị nna biko ledata anyị ebere n'ebe anyị ma gọzie ọjị a onye anyị ga-atatara ndụ tara ọganihu na ndị tara anyị na ndị na-ata ihe ọma mere anyị ihe ọjọọ gba akwa na ihe niile ndị a mkpụrụ otu o siri ra biko mana mere anyị ezi ifuru nwaanyị mezuru anyị dị ka anyị rụrụ n'aha
Logo, mama no. Lazaro no. Dewen. Onye nke a wụ Mr. Ron Sonwuzurike, elderly man in the village. Of course, an elite, a lettered man. Dogo, Dewen. Umbono biyonu de yalo. Sawo fuma. Ai bisi kana haji. Onye nke a, ọ ga na-ahụ ya n'akwụkwọ some years ago. Now, today, he belongs to sports council. Now we are wrestler. He won a number of what do you call it, laurel. Most years before today. He still belongs to wrestler for Imo State and Nigeria too. Now we are us Natasha Nanumaka. Yeah, please. Like he is introducing me. Now, I'm keeping of this family. So now I'm kind of long. Now I'm gonna of done nine. Oh yeah, the most senior brother but directly more excellent. So I don't know upper nine now the family. Oh yeah, the oldest. Thank you. Now what Natasha, the chief president coach in the Sports Council. So the conduct of that day, Mr. Butler, I'm the chairman of the village. Company share Doga Kenan. Gono. Kenan. Mamman. Onye nke ahụ nze Ugbo Kap. Ọ nwanne nwoke bụ. Onye nwatọrọ onye nke ime family anyị. Nze Ugbo Kap. Kenan. Doga Mamman. Kenan. Bajuan. I don't know onye nke ahụ Chief Umuamadike Obi onye bi na Obi ụmụnna anyị Obi Nweze Guy ọkwa nnukwu mmadụ ọkwa petro of Nigeria. Ndogo kwe. Kwe. Bien. Mon. Bajuan. Out your boy. Onye nke ahụ pharmacist Melbourne worker one of the members of the family. The renowned pharmacist and Lagos. Onye nke ahụ is a worker. Onye akọkwara onye na Samuel. Anyị buru la family onye na-azụ ya na Lagos. Ndogo kwenu. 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 Onye akụmanụ onye ọka ebe nna ya ebe a gịnị ka abalị iri a ga-agba Thank you very
Agire, Kelen, Pasan. Ndogo, Kelen, Pasan. Ndula ina saya ni. Anu egin, enyo. Nini. This is all introduction. We are giving us a support. Now, line who do on the Ghanaian every year, every second. Believe Augustine, no, Obaragana. Augustine. Mwana ichie muna wike nze kunye kaulo onye abụọ na-akụba ihe ọma ga-awụ ihe ọma, ihe ọjọọ ga-awụ ihe ọjọọ. Ihe m chọpụtara bụ ime ka ndị a onye bịara n'ihe ọ bụ ya egwuru obi ọma lama. Ma dịka okwuru nna n'ọnụ ya o asọpọtụrụ m ihe o kwuru. Ndị ọgwụ na-ajụrụ ole ịma dịka asụpụwa ịma ihe niile anyị na-agụsị anyị mara asị ekwe ebumnuche olu ma ọ nwere akụ ihe olu kwuru bịa bikọs ije nwaanyị bụ na mmadụ ga-ekirite sị onye ya chọrọ nwaanyị bịa ọ ya chọrọ ihe dị anya wee bịa ụnụ kọwazie anyị nwere ike mara ebe a ga-echi wee staatụ asị ụnụ nwa ga-asị pụọrọ n'ihe ọnwụ nwa ga-asị m ga-akpụrụ n'ihe otu omenala ejiri ebe ugbu a ọ wụ na anyị na-egide ihe anyị bụ ugbu a ọ alụrụ nwaanyị ka a bịara ịlụ ọrụ omenala ọ nọ ụlọ gwa anyị. Ndị ọgọ na mbụ anyị na-enwe ihe dịka di abụla anọ ihe alụlụ di abụla anọ That of all these marriage, you place 2 gallons of stasia, 2 crates of mineral, 4 gallons of palm wine, 1 bottle of seaman, original one, 2 packets of cigarettes, and small, a bottle of Ngwana kwa wana ya maji wewe ni Four gallons of palm wine. 4 gallons. Two crates of mineral, 2 packets of cigarettes, Benson and Richmond. Half bottle of no. Snap on right? 1 bottle of Seaman's Snap, original one. Seaman. Original one. I told you that money baby when I told you okay, Snap. I'm right there, man. I don't pass up my gift. You know, I because nobody will be going. They will bring you.
My number is just on the motor. I go with One packet of cigarettes, one bottle of steamers, half a bottle of smoke. All right. Open my 100 naira. Open my 100 naira. I'm not going to get the steamer. You're going to the steamer. Man, I got food.
20 gallons of palm wine. 4 gallons of copper wine. 3 gallons of star beer. 1 crate of small stout. 1 carton of small stout. 2.5 bottles filled with snow. 4 crates of mineral. 1 carton of Martina. 2 bottles of Seaman. 4 packets of St. Morris. 4 packets of Benson. 1 big head of tobacco. The aspect of it is wrong. It has to be a good only gift in total. Everybody is in the house. I'm all the don't worry. Ndọga anyị ekelekwana ụlọ ọzọ anyị na ha akwanite ọkwanụ ayọ ka anyị na-ayọ ịma anyị fere mba gaa ma were chọta isi akụ ebe a ọ ya adịkwana mma a na-eme ihe anyị were obi anyị ụlọ akpana ya anya nụ ihe unu kwuru azụ anyị na-ayọ ka onye na-anụkwara nwaanyị onye ọrụ Igbo anaghị atụ ahịa ọ ya adịkwana mma emechaa ihe a ụmụ nwaanyị sokwa rijie afọ ebe ọ na-eji ka ọ ghara ịhụ ebuticha ya egwu anyị atụbaziere ya ego ma emechaa anyị na-asụ ka anyị unu 5 star anyị ga-ebi unu mmanya ngwọ ọ ga-ekene m